Echecha Igbo mụrụ nze m ọzọ ekene m unu okene ife na-emere Igbo ihe n'ụbọchị nke taata na ụzọ ji ebe bụ na-asị na beach dị n'Enugu steeti. Ihe a bụ na gọọmenti tiri ya anya n'oge. Ọzọ emena nwa Nsugbe sị na ọ bụrụ na gọọmenti nebala ọka anya na ụka ka anyị dị na-alụ international weapon and sophisticated ammunitions ntogo na ọ bụrụ na gọọmenti nebala anya n'Enugu steeti na ebe anụnwa na-egosi ka ya bụ the one of the best resort beach enwe n'ala Igbo anyị. Biko achọrọ m ka unu were obi umeala soro anyị ka I embark on this journey concerning ebe anụ ha si n'ọwụ beach dị na Enugu steeti. Maka na akwa agbakọ aka nye ọma mere ọgbọ ofufe ụmụnne m maka ọnwụ na-etili ihe bụ ihe anya. Enwe mgbe nweta vidiyo sị maka vidiyo ihe railway station na subway and underground a mere abandon n'Enugu steeti. Nke a na nwekịta ha na-akọ ọkwa sị na ihe a bụ beach, ihe a ka anyị bụ beach mana ọ bụrụ na gọọmenti tiri anya ọ ka anyị bụ ezigbote beach. Biko makwa m na beach dị n'Enugu steeti mana soro kenana m ka anyị nene agwa vidiyo. Alright, gentlemen and ladies, today I'm taking you to another beautiful place right here in Enugu state, and this place is within Enugu town, another beautiful place located right here in Enugu, and this place is called Akuke Beach, located in the town of Akuke along the Enugu Port Harcourt Expressway in Enugu South local government area of Enugu state. The Akuke Beach is a cool, beautiful and safe atmosphere that is ideal for picnic, excursion and beach parties. So let's go there as we check around Akuke Beach and see wonderful, beautiful things within this place. Let's go there. Okay, now we are going down to the beach from here now, and as we are going down, I noticed that the Chakwamka beach, I don't know why they are calling it Akuke Beach. It's supposed to be Akuke sand. So because beach has something to do with ocean and sea, and then the bay of the sea is what is called what they call the beach side. And then don't forget that in anything you do in life, support yourself with good friends, supportive friends that are not self-centered, friends that want you to progress as you want them also to progress. These are my friends. You can see MC Hallelujah, that's Chidex. Then behind the camera is E10. Then we'll also have Shekina. Shekina is the one carrying Ngongo. Now we are going down to the Akuke sand. I'm sorry, Akuke beach. As we are crossing the river side, the other side, the Bible says, "Kaije chọpụta ihe nzuzo nke edowere ndị kwere na Christ." Now the first person I meet there is a wonderful woman. I think she should be her mid 50s or 60s. Then we meet Mama is here doing her business. Then they do so many business here, private ones, group one. But this one, Mama Dika on here now. Actually, for a she's picking stones, and then they sell it a very quite big amount of money because I pick each other. Then they will now come and sieve the sand out from the stone, then pack here together to sell to those that are building house. Now, Mama said, "I in a video and I video call here." So after I call Attire here, now Mama decided to explain things to us. But why not the is never go my school fees ụmụ ya ma ndị nke nọ high institution ha ji eri nri eme ihe ndị ọzọ dịgasị iche iche azụ family ya nri ọbịakwa n'izu ọ na-apụta ebe a ndị obere anwụ na-acha ebe a dịkwa iche from anwụ na-acha na town. Now one of us today decided to go down to help Mama and then see how this thing is going to be. Not easy. Nke ọ ga-abụ mma gị nọrọ ebe a na-ata afọ ha na ọ na-ata na-emesịla ekwe na ọtacha afọ ihe send the rege kwụrụ ụgwọ akwọ why ị na-emesịla ekwe nchefu ka your mom si nọ here ata afọ. Big shout out to all our mothers. So from here we are going up the hill once again. Ka ije nweta a good location so that from here can get everything we want to get and then explain ihe anyị chọkwara na ime explain. Ladies and gentlemen, join us as we go up the top of the sand, the hill, Kawarun. Oh, let's go there. Okay, now back again. Wow,
Our also na Bobono Shinobi, Aja Diaba na Doko no Pato, as in other pieces. So now we are here. So I noticed that I've noticed that 30% of sand that AG and AG are run on Enugu is gotten from this Akuke beach. Because while we are here, I've noticed tons of tippers and kind of loaders in the Nabo, they load sand, they go and then tip inside the town, and around them they will come back. And this is it's a good source of income for the state. But the state need to do something for this area, especially the road that leads from Gariki to this Akuke. The area and at least, if not for any that in the locals, maybe Bande Akuke, they will enjoy something from this place so that because as Kwanana ko Kanara Chaka, Nzuko Christ, and Aganiru. They are wonderful people, good people. I love them so much. And then apart from that, at least something like using here for tourism, because so many people now there for picnic meetings, parties, birthday parties, even kind of buy from Libya's photo for their that's pre-marriage picture. And the photo will I say for that's pre-wedding picture. Marriage young last. This is a sansan but if your wife can endure sansan then they are not by here. Last na that marriage. So government please apart from the sand that please photo some part of this place. So that people can come for picnic parties, birthday parties, and then the wedding. I don't want to wedding now. A little place and a tiny in case I want to say you can go down there, buy drinks, buy water, and then soup. You're okay. Thank you, ladies and gentlemen. If there's another place you want us to visit, just say it at the comment section. Come on, tour there live. God bless Enugu State. God bless Nigeria. Thank you and enjoy yourself. Subscribe on this channel. Subscribe to Chibu notification. Give them notification button. I take a video for share this video. Like, comment here. Now also share. We're not here. Then I'm going to no beach in Enugu State. We're not see do look. Beach in Lagos, Buchachabe coordinate ọ bụrụzie nke eji lụọ beach na Ikpeagụ alụkwana na Ikpeagụ tili ya anya na-edozi ọfụma na bụ ife ya na-abakwa n'ụlọ na-adịkwana mma na-ewetakwana revenue concerning the state na-emekwa ka people na-abatakwa na the state na-abịakwa na-eme ihe bụ tour bụ ihe ndị oyibo na-akpọ tour bụkwana ihe bụ ka ha bịa were anya ha gbaa ekeresimesi na nke mere abandoned na Calabar alụchabekwa na ebe a na-emegbu tinapa na Calabar Carnival ha mekwanya bụ ife abandon kemgbe ahụ one gara aga anọ n'ọbụ n'osi na dị anyị na-ewetali ya mana ofu mbọsị na anyị na-ayọkwana onye enyemaka ya bịa ka n'Igbo ka ọkụ batakwa na ya bụ nke a na-akpọ ife ka ọ dị na mgbe ọzọ.